Ụmụaka, ndewonu. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo. Tata ewetara m unu ihe nkụzi ọhụrụ nke a na-akpọ n'onu nwa bekee Basic Science. N'onu Igbo, aga m akpọ ya nka nchọpụta na nghọta ụwa na ihe nọ n'ime ya. Nka nchọpụta na nghọta ụwa na ihe nọ n'ime ya. Isiokwu nke anyị ga-akụziri unu maka ya tata bụ living things. N'onu Igbo, ihe ndị dị ndụ, ma ọ bụ ịchọkwanụ ịkpọ ya ihe ndị ahụ nwere ndụ n'ime ha. Gịnị bụ ihe ndị a na-asị na ha nwere ndụ n'ime ha, ma ọ bụ na ha bụ ihe ndị dị ndụ? Ihe ndị a na-asị na ha dị ndụ bụ ihe ndị nwere akparamagwa ya na ejirimara dịgasị iche iche, ndị nke gụnyere ịga ije, iri nri, imegharị ahụ, ito uto, ịmụ ụmụ. Asị m na ha na-eme gịnị? Ha nwere akparamagwa na ejirimara ndị gụnyere ịga ije, iri nri, imegharị ahụ, ito uto, ịmụ ụmụ. Nke kachasị mkpa bụ na ha na-eku ume. Ha na-eku ume. Ya bụ na ihe ọbụla na-eku ume, na-aga ije, na-eri nri, na-emegharị ahụ, na-eto uto, na-amụ ụmụ, ihe ndị a ka anyị na-asị na ha bụ ihe ndị dị ndụ. E nwere ọtụtụ ọmụmaatụ ihe ndị dị ndụ. Nke mbụ bụ mmadụ. Gị nwa bụ nwatakịrị na-ahụ mụnwa bụ onye nkụzi gị, Maazị Ọchanigbo, dịka ọ dị ugbu a, anyị niile so n'ihe ndị dị ndụ. E nwere ọtụtụ ụmụ anụmanụ ndị gụnyere ọchịcha o, oke o, nwamba o, ewu, nkịta, ndanda, olokorombụba, agụ na ihe ndị ọzọ, ụmụ anụmanụ ndị ọzọ niile dịgasị iche iche. Ha niile, ma azụ, ha socha n'ihe ndị dị ndụ. Ọzọkwa bụrụ ụmụ osisi dịgasị iche iche ị na-ahụ na ụmụ ahịhịa dịcha n'ụzọ, ma nke dị na mbara ezi unu, ha niile so n'ihe ndị dị ndụ. Ofu ọmụmaatụ ihe ndị dị ndụ m ga-egosi unu tata bụ ndanda. Ọ bụrụ na unu ene anya n'iko m a, unu ga-ahụ na e nwere ọtụtụ ndanda ndị dị ebe a. Cheta na agwara m unu na ihe ndị dị ndụ na-amụ ụmụ. Ọ bụrụ na unu ene anya ebe a, unu ga-ahụ na ha ka nkụ. Ọ bụghị naanị ofu ndanda nọ ebe a, ha mụsara n'ime ebe a. Agwara m unu na ofu ejirimara ọzọ eji mara ihe ndị dị ndụ bụ na ihe ndị dị ndụ na-emegharị arụ. Ọ bụrụ na m emegharịa komkom a m ji n'aka, unu na-ene ya ọfụma mgbe m ga-akwụsị, unu ga-ahụ ka ụmụ ndanda nọ ebe a na-agbagharị, ha na-aga ije, na-emegharị arụ. Ị na-ahụ ya? Ka m mee ya ọzọ. Unu na-ahụ ya? Unu ga-ahụ ka ha na-agagharị. Ee, ihe a ha na-eme gosipụtara na ha mere gịnị? Na ha dị ndụ. Ọzọkwa m ga-egosi na ebe a bụ olokorombụba. Olokorombụba bụ ihe nwa bekee na-akpọ butterfly. Ọ bụrụ na unu ene anya n'ime komkom a, unu ga-ahụ olokorombụba nọ ebe a, hụkwa obere ahịhịa m tinyere n'ime ebe a. Ma ahịhịa a n'ebe a ma olokorombụba a, ha bụcha ihe ndị dị ndụ. Ọ bụ eziokwu na ahịhịa agaghị emegharị arụ ma m megharịa komkom a, mana unu ga-ahụ ihe olokorombụba ga-eme ma ọ bụrụ na m emegharịa komkom a. Unu n'anya, unu ga-ahụ ka ha na-emegharị nku ha. Nku a ha na-emegharị gosipụtara na ha so n'ihe ahụ anyị na-asị na ha nwere ndụ n'ime ha, ma ọ bụ na ha bụ ihe ndị ahụ dị ndụ. Cheta na agwara m unu na ọtụtụ ihe a gụnyere n'ihe ndị dị ndụ gụnyere mmadụ, dịka mụnwa na ụnụnwa, ụmụ anụmanụ niile unu na-ahụgasị, ma olokorombụba, ma ndanda, ma oke, ma ọchịcha, ma agụ, ma ngwere, ha niile, ma ọkụkọ, ha sochara ihe ndị dị ndụ. Ọzọ abụrụkwa ụmụ osisi dịgasị iche iche a na-agụnyecha ha na gịnị? Ihe ndị dị ndụ. Akọwara m unu na ihe ndị a na-asị na ha dị ndụ, ma ọ bụ ihe ndị a na-asị na ha nwere ndụ n'ime ha, ma ọ bụ ihe ndị dị ndụ, bụ ihe ndị nke nwere akparamagwa na ejirimara ndị gụnyere iku ume, iri nri, ịga ije, imegharị arụ, ịmụ ụmụ na ito uto. Ọ bụ ihe ndị nwere akparamagwa ma ọ bụ ejirimara ndị a ka a na-asị na ha bụ ihe ndị dị ndụ. Cheta na ebe i si na-ekiri anyị bụ na Mmụta Dị Ụtọ TV. Ị nwere ike isonyere anyị na YouTube @MaaziAgụ. Ị chọzikwa isonyere anyị na Facebook na Twitter na Instagram @MaaziAgụ. Ruo mgbe ọzọ m ga-abịakwa iwetakwara unu ihe nkụzi ọhụrụ ọzọ. Aka m bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo, na-asị unu ka emesịanụ. Tupu m pịachie, aga m enye unu ihe omume. Ọ ga-amasị m ma unu depụtere m ihe 5 a ga-agụnye n'ihe ndị dị ndụ. Depụterenụ m ihe 5 a ga-agụnye n'ihe ndị dị ndụ. Cheta na ebe ị ga-ezitere m ya bụ zie m @mmụtadịụtọ.com, zie m @mmụtadịụtọ.com. Ruo mgbe ọzọ m ga-abịakwa, ana m asị unu ka emesịanụ.